dey make noise for here na? Why? Kpọrọ m lọlọ, kpọrọ m lọlọ, kpọrọ m lọlọ, nna ji o, kpọrọ m lọlọ Nkiruka. Nkiruka, ịtagbuola onwe gị n'afụfụ. Ahụhụ niile Nkiru nwanne m tara ya ala n'iyi o. Onye wụ lọlọ? Who be lọlọ? Onye kpọrọ gị lọlọ? Lọlọ nọ nga. Lọlọ pụta, abịala m o. Chief Imo abịala o. Chief Imo abịala o. Abịala m o, abịala m o, abịala m o. O a o. Oga, why you dey cry? Ka enwe nsogbu gị? Ọgbụ nga ọwụdụ ụlọ ụlọ ahịa, ụlọ His Royal Highness Eze Chi, Eze Chi mere Eze Igwe Uchenna Michael, ọwụdụ ụlọ edighi. Ọ dị nga na igwe na m echichi gị bịa nga ebe akwa nọ, ebe akwa mmadụ nwụrụ nga. Chekwe, ebe ọwụdụ, ebe ọwụdụ Ọba community. Ị nọ Ọba community. Na Ụdị ya Nsụka. wụdụ na Nsụka, mana ihe Ebe otu ị ga-esi asị m na nga awụdụ nga mụ na adịla eme m confuse, adị m eme m confuse, adị m a-like mmadụ ime m confuse. Onye gwakwara gị na nga wụlọ? Who directed Poster you here? niile, poster niile m hụrụ n'ụzọ, aka ha atagachi ote, aka ha ataga ote. N'ụlọ gwakwana m agwasị mbata ha ana na community ha. Mgbaga ha na moto rute ebe Ọba community na the ụlọ, the finest house nọ within na ọwụ ụlọ ha. Ọ mistake ị mere. Gị gafee this junction, gị hụrụ poster na gị gafee ya, the next one, then gị gafee the next one, gị hụzie palace eze. Chekwe. And ọwụ taa ka a na-eli ya, 21st of March ka a na-eli ya. April ọgwụzọ March agala aga enye m confusion. Ọ bụ April ka eli ga-eli ya, gbachi Easter leta ga-esi eli ya na March. Ihe m bịara ihe a ka m bịa beritetu akwa, because ụmụ agbọghọbịa na-eke nri na burial ugbo nweta ha na-esi eke nri, ha na-ele anya na ụmụ okorobịa, ụmụ okorobịa enye ụmụ okorobịa nri. Enwezi anyị nwawu ndị kwesịrị iri nri, rikwa ihe ọma, because ọ wụ onye red cap ibe anyị, ọ wụ eze anyị nwụrụ ihe anyị kwesịrị iri nri, rie nri, rikpuo nri ahụ, ebunye anyị ihe ọbụla, ihe niile kwesịrị iche anyị ya n'ihu. Ụmụ agbọghọbịa mee ha lebe anya n'elu sa mbụ m ụzọ bịa kere, bịa berute akwa ka ahụkwa na m bịara abịa, because esi ahụ achọrọ m ka e kee nri nke gwa mmiri. Nsogbu adị, ị ga-abịa chọwa n'ebe ka ya ọwụdụ nga. So ekwesị ọwụdụ nga ka Ọwụdụ nga ezi na-ekwu akwa Igwe Uchenna Michael. Igwe Uchenna Michael, ele ele ya dị ọkpara ogbu of Ọba community. Ọba Ama m community. ya 51 years. Eze lekwe ya. Ọ bụrụ onye of Igbo land. Igbo land ọwa ha maka mbụ n'isi, ha maka mbụ n'isi o. Ebe lekwe ụlọ ya na mgbada ebe gachukwuo gị ihe ya. Hey! Ọkwa ihe a mere m n'anya kọsịrị anya m nọ kamgbe m gbara nwee nsogbu anya. M na-ele anya my two, m lewe anya Ijesha, m sị m chọrọ ịga my two, ha kwụrụ m gawa Ọkọta ote ka m na-aga kamgbe anya m bara agbaghasa ote ka anya m nọwụ. Help. Anya arịdị m mma, ọ ya na-akọsị m ihe. If not, I wouldn't have ventured into this arena. Nsogbu adị. Mana ebe ọ bụ na 21st of April, ọ wụ ịsha asa gị. Ee, ọ wụ ịsha gị. Ịsha ahụ kpụrụkpụtụ ga-agba n'ihu ehi nwokorobịa ntakịrị ọpụta bụrụ wolesh nwa ezigbo mmadụ dị ka ya nọ. Ọ ga-abịa bịa Isi nga awụdo nga ya nga Ọ bụ shicha m nga. Nga shi m ka nga ya ụlọ lishi m ka ụlọ ya. Ọ ga-abịa, ị ga-achụ m n'ọrụ, ọ dị nga. Hapụtala, kwado gate nkịta, kwado ihe na-abara mba a na-ekwu ọnụ ya dị ka ọrụ ọwụ, ezigbo ọrụ imeghe gate ọwụ ọwụ ọrụ ọwụ. Ee ee, eze mo, eze mo, eze mo, nwa ị ga-emerụtala ma hapụ m na anya ahụ ihe ọnwụ ya adị m adị m a-like mmadụ. You talk too much. Ihe ọnwụ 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 ihe ha. Ọ ga-abịa bịa lawa biko gị bifo gị ị ga-achụ m n'ọrụ o. Achọghị gị ịlawa nụ nga nna gị ọwụ ịbịa guzuo na gate ọwụ ya wụ ọrụ. Ị gakwa ụzọ. Michael nna m, rest in peace. Nụkwa, rest in peace. We shall meet to part no more. Ai, Chineke nna m, ọwụ isi nga awụdo nga ma Ọwụ dị nga, bịa gbadawa. Nga ashicha m ka nga ya, nga ashi m ka nga ya. Ai, Chineke nna m o, elu ụzọ nwoke m ịwụrụ m nsọ onye na-edu ije, ị ga-edufu anyị ụzọ. Lekwu, lekwu ụzọ, bye bye. RIP to him. RIP.